somebody go back in social life, all the so popular. And any organization or Patagua, all I like again on issue. In order over on Lagos, we have the chairman of Obioma Progressive Union, Ewe Kita, and Apopo OYA. He was their chairman in Lagos branch. Obioma will not be now social club. He was a foundation member. HTM by the name make a road. In short, you know what is for? It's always married to what? Like we like God. So also, after youth fellowship, more than that. And the days about Anglican Academy Bazaar. The way Bazaar, under the high game for a man and not somebody. Okay, go ahead and do the Bazaar. They can do yellow for Bazaar. Don't they work for her? So he's a man of the people. Somebody who I will keep on taking back. So I just anyway in council. He was an active member. Okay, in 2 of Obioma. He was there. So everyone named the Obioma I came over. So Yawa Mopakana is now. 1 year no and also the senior brother and also. So Yawa Papa the pillar and Abuda go hand the over. You get it, I came over. You go Macassin, I came over. Go make coronation. The 2 bishops from Enugu North Diocese and New Diocese. 2 of them we took away no check. So, behind the group, even though Ojugo, Manoroma, Oro, and the Weber, Yaggage when they cheated. Praise the Lord. Thank you, Sir Sibre Uchichineke, the Secretary to the Council. Finally, I should phone you from Umotulu, Umunuko, Obioma, Ebiwesi, Kobiabanye, Omarama, Osabariwe. Okay, wine. Anybody from Umotulu? Okay, they call Abiang Nokanofa. I am only telling the resident priest, St. John's Church, Obioma. From Umotulu, right? Okay. Praise God. Hallelujah. I'm making noise. Putre. Oh, senior brother. Like, could you one of our brother? Super. Activity ojigoro n'obodo a buru ibu. O mere ka papa ya ma nyaji ime ihe election ihe ngwa. Ọ sị ndị mmadụ na ya achọghị iji ego wee kampas abụ ihe ngwa. Because ọkwa na emekwa ihe ngwa, o nwere ike ewepụ ihe bịa anụ. Ewere ego ahụ ya ga-eji wee support the town. Ọ bụrụ ihe spending ego ahụ ga-abịa mee ya. So when I see people, ọwa nna ya nwoke Ikechukwu bụ ọgwụ
So I need to work. Oh, God, chairman, our family. More provides here. I tell her no call from her. Want to check the waste. So, only I you drama I got so broke it down. So I need to work people and let them know. Thank you. Let me now invite Reverend Innocent. Not the man. Out of weekend. Ekene na mbụ karịsịa wee nye onye na-achị ọma na-ahazi mmemme inye m ohere iguzo. Ana m ekwu dịka onye nnọchite anya na St. John's Church Obioma. Ụmụ igwe maara just for a short while. I bịara ije ozi ebe a Jenụwarị arọ gara aga. Anyị nyasị n'Ọnịcha na anyị kwakọrọ si ka anyị bịa kelee igwe dịka onye nwe ụlọ, onye nwe obodo. Igwe si wee nabata anyị mere ka nkwụsị anyị ike obodo a n'ije ozi. One-on-one. And Kemunia with delegation, Una has to be there, if I can name it, Oxycol. So, he promised us maximum support in Josiah, and I can say it also women who is here in Alobioma, Michael, Nobatara in Goma, Wasapaga. And the message was when we challenge, I will all back to him. Before his demise, where I got a particular revelation, deputy, someone had to be up forever. So you were there. All God is possible. All God is man. And immediately, also, only come on your values. He's having that in mind. I'm going to be farmer. Also, that the date, for him, to a covenant day, and for the land of Obioma. Masia, Bemunia Pachalum Jibia, Oga Masia, by December, can you wear the general crusade for the land of Obioma? That's the date. Yaga Jogi Fini the Chikon, that's December. I think it was 30th December, 31st December. Yaga Jogi where they make crusade. Why you know his late, a man of great vision. Or to see him go preacher. No, you have to know me. You have a man of Obioma. Watching the Kenya. And I think it was Siguro, Master Chineke. Morgana, Jesuike, and the Buno. And Yagaya Papa Kadine Lilanya. I want to use this opportunity to console everybody. Especially the family. You are young, that he just handled the center of Obioma for just a while. And I just like in the Bagara Mabal, I'm buying them with security crisis here. So
sikwu anyị nwa bụ ndị dị nta obi ikpeazụ anyị nwekwara na mgbe anyị na-agbakọba ọkwa iji chetara anyị na mgbụsị nke anyị na-abịakwa nso onye ọbụla na-eche echiche gịnị bụ ama a ga-agwa n'isi gị ọzọ nke gị ọ bụ na ọ dịrị gị otu a what will be your faith ka ya na-echecha ya maka na ọnya ka David Solomon ji si na ọ ka mma ije n'ebe a na-akwa ozu karịa ebe a na-eri oriri Chineke nyere anyị aka n'ezie Jesus Christ. Thank you, Reverend Innocent, for the wonderful testimony. Ibrahim Abolite, Hosanna singers for their presentation. Oh,
Baby, come on, sing it again. Alante marama, akwe betiana. Hey, ebe disabi, ane mukiye. Narawa mutsa anabo, one mewana goturine. Ane arekene, baby, hey, alante marama, ebe diana. Let's clap for them again. Hallelujah. Page 9. Up 333. Chukwu nọnyerai ka izuko so were izuzu gị na-edwai. Chebai n'ụlọ tụrụ ya. Chukwu nọnyerai ka izuko so ka anyị bisọtọ. So koso choko no yerai kaiso koso where is Suzuyanendu Kinchebe I don't know hatro ya choko no yerai kaiso koso kai wes
eze